onye ji ọnọdụ ọkwa Deputy Inspector General ndị ọrụ uwe ojii bụ Maazị John Ogbonna Amadi bụ onye nke gara njem nleta n'ọdụ ndị ọrụ uwe ojii bụ nke dị n'ime steeti a bụ Anambra nwee mkparịta ụbụbọ ya na ndị ọrụ uwe ojii nọ na nkega ahụ. Ya bụ onye nke arụpụtara ọhụrụ dịka onye ji ọnọdụ ọkwa Deputy Inspector General ndị ọrụ uwe ojii bụ onye nke ji ọnọdụ ọkwa Deputy Inspector General na-enyocha amụma etu ọrụ si wee na-aga na mpaghara ndọrọndọrọ ọchịchị South East ma bụrụkwazị ya na-akwụ maka amụma ime nchọcha nakwazi atụmatụ n'isi ọdụ ndị ọrụ uwe ojii nke ala anya bụ Naịjirịa dị na Abuja. Onye nta aka anyị Kenechukwu Chukwudị ga-ewetara anyị ya bụ akụkọ n'uso. DIG onye bụ onye isi ndị uwe ojii nke Anambra steeti Maazị Echeng so ya wee bata ụlọ ndị isi uwe ojii na Anambra nke dị n'Amawbịa bụkwa onye ji mmepụta Police Ceremonial Quarter Guard Parade wee nabata, ebe o mechara gakwa na ụlọ mkpakọrịta ụka dị na kọmanda ahụ ebe ya na ndị uwe ojii wugotoro isi kalịla ụka. Na oge ọ na-ekwu okwu nnabata ya, onye bụ onye isi ndị uwe ojii nke Anambra steeti Maazị Echeng kelekwara DIG Amadi dịka esi nye ya ọkwa dị oke elu ma kenekwa ya na ọlụ ọlụgasị mgbe ọ bụ onye uwe ojii na-alụ na Anambra, ọkacha mgbe ọ bụ onye isi ngalaba Special Anti-Robbery Squad SARS dị n'Ọkụzụ, bụkwara Divisional Police Officer na ebe dị iche iche ya na ọkwa ndị ọzọ oligolu mgbe ọ bụ onye uwe ojii na-alụ na Anambra steeti. DIG Amadi mgbe o kwuru okwu kpere ekpere maka ndị uwe ojii nwugoro ka ha na-alụ ọrụ ha ma kpee ka Chukwu nabata obi ha na ndokwa ma kwụsịkwa ike na ha na-agbasi mbọ ike ịhụ na ewetara ihe pụrụ iche na nchekwa akụnụba na obodo Anambra na mpaghara ana Igbo niile maka agamniru Anambra na mpaghara South East niile. Cheta na DIG Amadi bụ onye isi ndị uwe ojii nke Naịjirịa Maazị Usman bugoro n'ọkwa dị elu ịnọchite anya DIG Joseph Ebunike bụ onye ngwụrụ anwụ ka ọ ka nọ n'ọrụ ndị uwe ojii ka ọ yachara arụ. Site na Amawbịa, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.